akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Olu iwenu na Chineke m. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Olu iwenu na Chineke m. O Chukwu, ịbụ Chukwu m, gị ka m na-achọ, mkpụrụ obi m na-achọsi gị ike. Ahụ m na-esogbu onwe ya wee na-achọ gị, dịka ala kpọrọ nkụ, mmiri adịghị. Lekwasị anya n'ebe nchụaja gị, ka m wee na-ahụ ike na ebube gị. N'ihi na ịhụnanya gị karịrị ndụ anyị dị mma. Ebe egbere ọnụ ga-ekwupụta otuto gị. Otito na ndụ m niile, aga m achịli aka m elu n'otito nke aha gị. Mkpụrụ obi m ga-ejupụta na aṅụrị, dịka ụbọchị oriri, ọnụ m ga-eji ọṅụ nye gị otito. Chineke m, ịbụ enyemaka m, aga m enwe aṅụrị n'okpuru ndụ gị, n'okpuru ndụ gị. Mkpụrụ obi m gbakwutere gị, aka nri gị jisikwara m ike. Mkpụrụ obi m gbakwutere gị, aka nri gị jisikwara m ike. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Ọ maka gị.